Ndị be anyị ekene m unu, Igbo mụrụ nze mụ ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ a bụ ihe onye metere. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe anyị kwuru na ha niile kpara nkata were ọchị na amụ ruo dagburu. Ọ dịghị onye a maara dịka onye akpụ akpụ. Ọ bụ ndị kpụ onye ahụ maara onye ha kpụ. Ma ọ bụrụ na ha tọghee ngwugwu ha bụ, enwe ike ịmata ihe ekechiri n'ime ya. Ihe kacha tọọ ha ọchị bụ na apụtara n'ụzọ Ọnwụajuese kpọọ Nzeka sị ya na ebe ahụ ha na-aga tere aka nnukwu na ike agwụra ya bụ mmọnwụ n'ije. Maazị Nzeka wee sị ya, nwanne m nwoke jisie ike na anyị eluwela ebe anyị na-aga. Ọ bụ ọnwụ ha ọgụdiriru na-enye anyị nsogbu na ahụhụ anyị na-ata. Ọnwụ ha wee sị Nzeka na ọ dịghị ahụhụ ọbụla ọ na-enye ha, na ọ bụ ha kenyere onwe ha ahụhụ ahụ ha na-ata, n'ihi na ọ bụ ka ahụtacha ka mgbọ ji atụ enwe n'isi. Ha niile dapụ n'ọchị. Onye chi ya lee ibe ya anya, ọ mara ma ọ na-achịkwa. Emechaa, Ọnwụajuese jụọ ọnwụ ha ihe kpatara o jighị chọọ ikweta na o so Nwaọhịa na Okechi were memina ọha hụrụ ka okwu bie nkenke karịa ịtara ha ahụhụ ịgawa dagburu. Ka Ọnwụajuese jụchara ọnwụ ha ihe a, ndị ọzọ na-ege ntị ka ha mara ihe ọnwụ ha ga-asa ya. Ọnwụ ha lee ya anya chie obere ọchị were nwayọọ si Ọnwụajuese, ewo nwanne m nwoke, ụtọ ọbụla adịrịghị gị. Ọ dịghị ụtọ ọbụla m ga-ata gị n'ihi na ọnwụ ọkụkọ na-atọ ọgazi ọchị. Amaara m na ọ dị ụfọdụ n'ime unu ka m kweta na ihe ahịa kwuru, mana ọ dịghị onye ọbụla ga-ata m ata unu ụta, maka na ọ bụ eburu ozu nwa onye ọzọ ọ dịka ọ bụ ukwu nkụ. Ọ bụ eziokwu na agwa na-akacha mma na eke tụrụ ya, mana ọ bụkwaghị arụ ma anụ ọzọ tụọ ya. Ọ ga-amagbu onwe ya ma anyị laghachikwa azụ n'ala ukwu. Ka a kpọkọọ ndị be anyị ka Ọnwụajuese pụta n'ọgbọ sị ha na ọ bụ na ihe ahụ ha na-achọ n'uko elu na ha ahụla ya n'uko ala, na ọ bụ ya bụ Ọnwụajuese bụ onye ahụ a na-achọ achọ so Nwaọhịa na Okechi wee gbuo ọha hụrụ, na ọ dịghị ihe ọbụla mụ onwe m bụ ọnwụ ha ọgụdiri maara. Gbanịa na-esonyere m ka anyị chọpụta kene ihe mere n'ime akwụkwọ a bụ ihe onye metere. Ndewo, ka o mesịa.